Ụtụtụ ọma nụ. Unu asala chi. Unu asala chi. God is good all the time. Abụ ọma. Ihe anyị ga-aza bụ onye nwe anyị chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Zaanị ya. Onye nwe anyị chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Onye nwe anyị, onye nwe anyị chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Azịza onye nwe anyị, onye nwe anyị chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Onye nwe anyị, onye nwe anyị chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Azịza onye nwe anyị, onye nwe anyị chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Daalụ. Ka anyị lụtakwa tupu anyị na-ebido, ụmụaka na-eje restroom ga-egba mbọ onye so ọ bụ iwu obodo. Ụmụaka amara maka na-eje restroom sọsọ naanị ya. Oto dị n'i Jesu. Tata bụ ụka nke 31 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụwa tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, Marcel Njọkụ na Teresa nwunye ya, Teresa Njọkụ, na-enye Chineke na ezinụlọ ha na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka Chineke si were na-agọzi ha, were mee nke ka nke ncheta alụmdi na nwunye ha ọgụ arọ abụọ, 40 years wedding anniversary, were gaa ọfụma, ma na-ayọkwa ngọzi Chineke n'isi ha. Ezinụlọ amụchie na-ayọ ka Chineke o were aka o ji agwọ ya, ka o mee ka nwa ha Ezira Ọmọle o si na-akwa ya were pụta, were na-enyekwa ngọzi dị iche n'etiti ezinụlọ ha. Victor Udo na-enye Chineke ekene n'isi nyanwa na-elote mgbe eji were mụọ ya, wee na-ayọ ngọzi Chineke, amara ya na nchekwaba ya n'isi ezinụlọ ya. Teresa Fashion Ọnwụkeme na-elotekwa mgbe eji were mụọ ya, ụmụ ya wee na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya
n'isi ya ka Chineke na-abawanye ihe ọma na ndụ ya niile. Victor Udo na-ayọkwa ka Chineke were ebere na amara weta n'isi Kate Okoye ka o si na-akwa ọya were pụta mgbe na-adịghị anya. Ezinụlọ Amụchie na-ayọ maka mkpụrụ obi Fidelis Amụchie na ndị niile nwụrụ na ezinụlọ ndị be Amụchie niile. Nne na nna Ikemdị na Chinwoko na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Ikemdị na Chinwoko. Ọ bụkwa ndị be nwoke niile na ezinụlọ ha niile na-ayọkwa maka ya. Bọnie Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basir Ezechukwu, Rita Ezechukwu na Damian Ezechukwu. Ezinụlọ Emenogu na-ayọ maka mkpụrụ obi Okenze Kevin Chima Emenogu. Tony na Ijeọma Ezemonye na-ayọ maka mkpụrụ obi Joy Ibezim Ezemonye. Filomi na Chinyere Ọkpara na-ayọ maka mkpụrụ obi Edwin Okeke Ọkpalugo. Eze Cosmas Onyejiji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Mark Chukwunyere Onyejiji. Rose Mmụọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Edwin Ọkpalugo, Juliana Mmụọ na Caroline Ume. Ken na Okechukwu Onyejiji na-ayọ maka mkpụrụ obi Mark na Teresa Onyejiji. Sister Carol na-ayọ maka mkpụrụ obi Eunice Ezinne Mbiam bụ mama Sister Vianne Mbiam. Fide na Ihunne Osuji na-ayọ maka mkpụrụ obi Ezinne Elizabeth Doro. Ndidi Obi Mbanugo na Chinwe Obi Udemezue na-ayọ maka mkpụrụ obi mama ha Clara Nwando Obi ni Ibeziakọ. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtalụ nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke masị anyị tata bụ ụkọchukwu George Oke Ahịalam. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ịkwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị dọgara edọga, Onyenwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, Onyenwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe.
ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ebere, site n'enyemaka gị ka ndị kwere na gị ji efe gị n'ụzọ kwesịrị ekwesị n'otuto. Biko mee ka anyị ghara imejọ gị n'ụzọ ọbụla oge anyị na-agba ọsọ ahụ ị kwere anyị na nkwa. Site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Malaki. Onye nwe anyị nke igwe ndị agha kwuru sị, abụ m eze dị ebube, mba dum na-atụrụ aha m egwu. Onye nwe anyị nke igwe ndị agha kwuru sị, ọ bụrụ na i buru ya n'obi ịkwanyere aha m ugwu, aga m abụ gị ọnụ. Aga m atụgharị ngọzi gị ka ọ ghọọ abụmọnụ. N'ezie, abụọla m ya rie ọnụ, ebe ọ bụ na i bughị ya n'obi. Ị gapụla n'okporo ụzọ ahụ, bịakwa kụziere ọtụtụ mmadụ ka ha soro gị dapụ. Onye nwe anyị nke mgbe ndị agha kwuru sị, i merụọla ọgbụgba ndụ Livai. N'ihi ya, i meela ka ị ghọọ ihe nkọcha na ihe a na-asọ oyi n'ihu mmadụ dum. Ebe ọ bụ na ị jụrụ ịga n'okporo ụzọ m, bịakwa nwee onye ịdụlara na ikpebi ikpe. Ọ bụ na ọ bụ sọ otu nna ka anyị dum nwere? Ọ bụ na ọ bụ sọ otu Chineke ahụ kere anyị niile? Ọ bụkwanụ gịnị kpatara onye ọbụla ji aghọgbu ibe ya, bịakwa na-emerụ ọgbụgba ndụ nna nna anyị? Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza nye anyị ga-aza bụ, onye nwe anyị, chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Zaanụ ya. Onye nwe anyị, chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Azịza. Onye nwe anyị, chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Onye nwe anyị, nganga dị m n'obi, anyị kụrụ m n'elu. Anaghị m eme okomoko, anaghị m ekonye aka n'ebe karịrị m ọgọ. Chekwaba mkpụrụ obi m na-agụ n'ime gị. Onye nwe anyị, chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Kama ihe ndị a, obi m dara jụụ, bịakwa nọrọ ji ka nwa jụrụ arụ ọhụrụ.
adị m ka nwa juru ara ọhụrụ nke nne ya n'aka. Chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Onye nwanyị, chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Israel, tụkwasị obi n'Onyenwe anyị ma ugbu a ma mgbe ebighị ebi. Chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Onye nwanyị, chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Onye nwanyị, ihe ọgụgụ nke abụọ, ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Tesalonika. Mgbe anyị nọ n'ebe unu, anyị jiri nwayọọ nọrọ ka nne na-elekọta ụmụ ya. Anya anyị jiri lekọta unu n'ụdị anyị jiri chekwaba unu bụ nke anyị hụkatara unu n'anya ruo nke a. Ọ bụghị sọ na ọ gụrụ anyị agụọ inyefe unu ozi ọma ahụ n'aka, kama ọ gụkwuru anyị agụọ iwere ndụ anyị niile nyekwuo unu. Ụmụnna m, ka m chetakwara unu ọzọ otu anyị si rugbuo onwe anyị n'ọrụ, nọ na ndọlị abalị na ehihie, ka anyị ghara ịbụrụ onye ọbụla n'ime unu ibu arụ mgbe anyị na-ekwusara unu ozi ọma Chineke. Ihe ọzọ kpatara anyị ji enye Chineke ekele ugboro maka unu bụ na mgbe unu nụrụ ozi ọma Chineke anyị butere unu anabataghị ya ka akụkọ mmadụ chepụtara n'obi ya, kama unu nabatara ya na ọ bụ ozi Chineke n'ezie. Ọ gbanweela ndụ unu bụ ndị kwere ekwe. Okwu nke usekpụrụ ụwa. Amen. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Onye nwanyị kwuru si, abụ m nsọ eziokwu na ndụ.
onweghị onye ọbụla ga-abịakwute na ewepụ si n'aka m. Oh, yeah. Oh, amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara igwe mmadụ na ụmụazụ ya sị, ndị ode akwụkwọ na ndị Farisii anọchiela n'oche Mozis. Meenụ ihe ọbụla ha gwara unu mee, tọọnụ ntị n'ala n'ihe ọbụla ha na-ekwu, mana unu esokwala ha eme ihe ha na-eme, maka na ha adịghị eme ihe ha na-ekwusa. Ha na-ekekọ ibu dị arọ na-aga ebo ya ndị mmadụ, mana ha anaghị ekwe ka otu mkpịsị aka ha metụ ya, ọfọkwadị ibulite ya elu. Mba, ọ gbasaghị ha ma ọlị. Ihe dum ha na-eme bụ ka e wee too ha. Ihe dị ka ikpuru ọbasara akwa e dere iwu n'isi, na ịgbara ya n'aka, iyi ogologo uwe. Ha na-achọ ịnọ n'isi oche ebe ọbụla a kpọrọ oriri, ịnọ n'oche ihu ebe ọbụla ezukọrọ n'ekpere. Ha na-achọ ka ebuchapụrụ ha n'ụzọ pụrụ iche n'ime ahịa, ka ndị mmadụ na-akpọ ha nna anyị ukwu. Unu ekwela ka a na-akpọ unu nna anyị ukwu, ebe unu nwere so otu nna ukwu, unu niile bụ ụmụnne. Unu akpọkwala onye ọbụla nọ n'ụwa nna, ebe ọ bụ na unu nwere so otu nna, onye nọ n'eluigwe. Unu ekwela ka a na-akpọ unu ndị nkụzi, n'ihi na unu nwere so otu onye nkụzi, onye bụ Kristi. Onye kacha ibe ya n'etiti unu ga-abụrịrị odibo unu. Onye ebugo onwe ya elu, ebudaa ya, mana onye ọbụla budoro onwe ya ala, a ga-ebugo ya elu. Ozi ọma nke osebụla ụwa. My dear brothers and sisters, our first reading today, the second reading, and the gospel, they all say to us about one thing: for us to question our intentions, the things we do, the things that I say, and how I live out my life. Why do I live the way I do? And why do I say the things that I say? And do I live the way that I'm supposed to live? But all these questions are to make us reflect on our lives. Are we truly serving God in the things that we say and do, or are we serving
ourselves. But it's very important for us to understand the context of the first reading of today from Prophet Malachi. Prophet Malachi, that book is only 3 chapters. Only 3. And each of the 3 chapters has something to say about the people of Israel and their relationship with God. Each of those chapters. The first chapter of that book questions the people of Israel, asking them, you have been through the exile. After many years you have been in exile, and God made a promise to you that He will deliver you into your own land, into the promised land. And now God has led you through the exile into the promised land. God has fulfilled His promise. That is what the first chapter is talking about. And the second chapter of that book is now questioning the people of Israel that before God brought you from exile into the promised land, you reached a covenant with God. How are you fulfilling your own part of that covenant that you made with God? And then the third chapter now asks the people of Israel, are you living the way that God has invited you with that contract, with that covenant that you made with God? And that book now calls each and every one of us. Remember that that book was written about 100 years after the Babylonian exile. And the people of Israel had already rebuilt the temple at this time. And they were now trying to rebuild their own lives. And this prophet is saying to them, it's not about rebuilding the temple of God. What God is asking us is to rebuild our own lives. When we rebuild our own lives, then we can sustain the life of the synagogue, the life of the temple. And this message is very important for us today because the prophet is saying, those who are supposed to lead the people of Israel to the right way of life have led them astray. And who are these people? He said the religious leaders, the priests, and the prophets. Remember that Malachi himself was also a prophet, but he did not exclude himself from that indictment. He said, we the prophets, we the priests, we the leaders, we have led the people astray. While I was reflecting on this gospel, I was asking myself, I am part of it. I am part of the group that Prophet Malachi was addressing today. As a priest, as a minister of God, how have I led the people of God? As a husband who is a leader of your household, how have you led your family? As a member in any religious organization, be it male or female, how have you brought Christ to the lives of the people? As a wife, how have you gathered your family together, irrespective of the challenges and difficulties that we all face every day as mothers, as wives? Are you a leader in your home? And second reading today, St. Paul says to us, he said, look at me. St. Paul says, he said, look at me. I have lived what I have said. Whatever way, whatever thing I have preached, I have tried to live out my lives in that way. Can we all say the same thing like St. Paul? That what we say, what we preach, is what we do. What I say to others is the way, exactly how I live my life. St. Paul says to the people, he said, listen, as your minister, as an evangelist, as an apostle, I'm entitled by the right of an apostle. I have authority. I also have entitlements. But I have chosen not to exert my authority over you. I have chosen not to claim these entitlements. I have given them up
so that I can walk and not be a burden to you all. How are we living our own lives? St. Paul did not claim that apostolic authority that he had. Today, it's easy for us to look at our politicians. We all know how much we hurt over our country, how much that we long to be and to dwell in a place that is very peaceful. Sometimes when we talk about how bad our country and our places are, we solely focus on the leaders. But unless we begin to reason and question ourselves, me as an individual, that's what the readings today are saying to us. That is what the gospel is saying to us today. Are you questioning yourself? Am I questioning myself? As a priest, how am I living my life? As a mother, how are you living your life? As a father, how are you living your life? What are you doing to change what is around you? What are we doing to change what is around us? Or is it just to sit down and look at the leaders and then complain? Our readings today, they are calling us to take action. But taking action begins with taking action about my own life. What is my intention? We know that what makes an action right or wrong is not the action itself, but the intention for which you display an action is what makes that an action right or wrong. For example, if I decide to, that's what the gospel is saying, if I decide to give him something and I want to show that I'm generous, and I decide to give him something and I publicize it so that everybody will know that I've given it to him because I want people to know that I did it. That is my purpose. That is my reason for doing it. Do you think there is a reward in that? I'm asking. It's like we're not convinced. Yeah, my reason was to be praised. And if someone has praised me or someone has recognized my good action, purportedly good action of doing it to him, then I have fulfilled that. There is nothing else I should long for to receive from him or from any other person because I have received my reward. But our readings today are cautioning each and every one of us, the priests of the church and all those who support the things that people are doing that are wrong, but because you are benefiting from it, sometimes we are blinded from speaking the truth to whoever is involved. There are today, instead of people preaching the gospel of Jesus Christ, they are preaching about themselves. And that is what the third chapter of Malachi is saying. Instead of the people of Israel, the elders, the chief priests, instead of them being a channel of people to God, they have become channels themselves. They have made themselves God, that no one looks at God, but now people look at them as God. And that is why we see a lot of churches today multiplied everywhere. And people are being led astray because these supposed men of God, instead of turning the people of God to God, they are turning them to themselves because whatever thing they are doing is actually not serving God but serving themselves. Today we are being invited. He said, listen to what they say to you, but do not act as they do. Listen to what they say to you, but do not act as they do. I remember one time I was home, it was one of the Christmas, and then I had my little nephews and nieces. They were in the house, and my sisters, they have all left them, disappeared. I didn't know how they disappeared. They knew I was there, they all disappeared and left the children with me. And I was going out and they said, Uncle Father, we want to go out with you. I said to them, don't worry, where I'm going now, I don't want to take you. But when I come back,
You dress up, I gave them time, dress up at so and so time. Once I come back, then I will take you all out. You know, children, they were okay with that. As soon as I left, they dressed up and they waited for me. You know how Christmas time could be from one thing to another. I actually forgot that I even made a promise. So by the time I came back, it was late. And they saw me coming in and they all stood out and waiting that we should go out because that was my promise. And then I began to imagine what to say to them now to change their mind because they have all dressed. And I said to them, I said, see, it's late. If we go out now, we will come back late. So can we all do it tomorrow? And then one of them looked at me and said, Uncle Father, you said this thing 2 days ago and we didn't see you. You said it 2 days ago and we didn't see you. And that's connected to me right away because I remembered many years ago also in my life, I visited my maternal home and my uncle asked us to pose so that he can take us pictures. And he took us many pictures. We were posing and he was taking pictures. And he told us that he was going to give us the pictures. I didn't forgive him until I grew up because I never saw those pictures he promised. And growing up, I keep asking him, what of those pictures? Until one day he told me, he said, which pictures are you talking about? Because he has forgotten. But I didn't forget because he made that promise and I remembered posing and expecting to get pictures. And then these are little things sometimes that we say or do that we think that it is okay. And we don't know the impact some of these things had created in us. I wish my aunt was here, Teresa and Marcel, of whom I came for their wedding anniversary yesterday. This was 40 years, I was still young, and I remembered her father and my father promising me they were going to take me to that wedding. I wanted to remind her at church today. Unfortunately, she's not here. Oh, and they are there. Okay. The father and my dad, they promised me that they were going to take me to attend that wedding. And due to the relationship I had with him, I totally believed that they were going to take me to this wedding. And this wedding was planned as if it was the only wedding in the world, you know. And as children, being the first person we were to witness in our family to wait, so everybody was like planning and, you know, waiting for this wedding to come. But when that time came, they told me that where this wedding is taking place is far. And you know, as children that time, they will tell you, listen, go and fetch water. If you don't, you are not going. And you fetch 2 times or 3 times more than what you have been promised. If you don't watch this place, if you don't behave well, you are not going. You behave well and do all those things, preparing your mind that you will go. And I always reminded him, I said, you didn't take me for this wedding. You people promised me. And this is how our minds work. And this is the way we live and we relate to people around us. And that is why it's very important that we are careful about the things that we do. St. Paul says, I have the authority, I have the apostolic authority to exert that authority on you. I'm entitled to this, but I chose to leave all these things for the glory of God. Many of us today have this entitlement mentality because we have the authority. I was listening to an interview that a senator was saying, in the midst of the poverty that people were experiencing in Nigeria, I believe most of you have said it too, that he was saying it was okay. What is there in buying 180 million car for a senator who has to be working for the people? There's nothing wrong in it. There's nothing wrong in it. About how many billions? Over 40 billion
just to buy cars. And Jesus is saying to us today, if you want to be a servant, if you want to be a leader, you have to be the servant of all. And when we begin to make excuses, because I'm entitled to this, because it is my right, that has destroyed families today. Because either the man is claiming, well, it is my right as a man. It is my right as a man. For the fact that something is your right, for the fact that you deserve something, for the fact that you have the power to take what belongs to you or what is your entitlement, does not necessarily mean that you must. For the fact that you're a wife and you claim, well, this is what is supposed to be as a wife, you are right. This is what you should do for me as his wife, you are right. But does it mean that you must take it? And that in which you are entitled to, that in which you want to take, that in which that is your right. St. Paul is asking you today, is it serving the glory of God, or is it to serve you? And if it is to serve the glory of God, St. Paul says it's okay. But if it is only to serve you for your own self-aggrandizement or your own pleasures, and that is the only thing what you are demanding we serve, St. Paul says no, even though it might be your right. So today we are being invited to question ourselves, who do we serve? Why do we do the things that we do? Because it is only when I'm able to purify my heart and my soul that I will be able to touch lives. I will be able to change the lives of other people. I don't have to show that I'm a priest before I can influence or touch the lives of someone. You don't have to exert your power as a leader in the church for whatever thing that you do in the church for you to make any change in the lives of other people. Because people will see what you do much more than what you say. People will remember the things that you do to change their lives, to bring transformation around you much more than the things you say, because it's easy to forget what people have said, but what people have done. That is why we call, in theology, that's what we call residue of sin. Residue of sin. Maybe someone has offended you, or somebody has done something very bad to you, and over the years you have struggled to forgive the person, and finally you are able to forgive. You freed your mind and your heart from that hurt the person has caused you. But that does not mean that the scars that the person may have caused might not be there. That's what we call the residue of sin. If you go for a surgery, and after a while your surgery is healed, sometimes the scars of that surgery will still remain, right? It will still remain. Sometimes when you look at the scars, it will remind you there was a time there was a cut on your body. So today, my dear brothers and sisters, St. Paul stands as an example for each and every one of us today. He said, look at me. Look at how I have lived among you. I am an example to you. Can you also be an example to others? Can you be an example to your family? Can you be an example to your children? Can you be an example to your community?
Can you be an example of a good leader wherever place you are working? Are you the kind of person when people are coming to work, because they remember that somebody with this face is in charge? Once they open the door to come into their office, they will be praying for that time to be over. What do you think? What kind of prayer do you think that people will be saying on your head when people feel that way towards you? How do you feel when people come in contact with you and they are waiting for the time for that moment they had with you to be over? How do you feel? How do you feel? Or are you the kind of person that when people encounter you, they want to remain in your presence? They don't want that encounter with you to be over. Because every word that comes out of your mouth is driving something deeper and deeper in their lives. You don't have to wear the chain or the cloak of righteousness to do that. You don't have to be a bishop to do that. You don't have to be the catechist to do that. You don't have to be the head of the Christian mother to do that. You don't have to be a priest to do that. You just have to do it because God has called you to do it. And that is the way you have been created. Because we are told we are created in the image and likeness of God. We are created for good. God saw that everything He made around us was good. So why not we exert goodness when we encounter people? Why not we exert goodness when people encounter us? So today, my prayer for each and every one of us today, in this fast changing world, our readings are calling us to remember to purify ourselves, to remember to be better. There's always opportunity every moment. I was talking to a young guy. He's from Puerto Rico, somewhere there, and he's always cleaning around the office. And I called him one day. He will come, he will stand. There's an intercession this way. He will always stand and he will be greeting everybody. So one day I asked him, I said, Brenda, when you stand here and you greet everybody, when do you finish your work? And he smiled and he said to me, do you know what standing here have done in my life? I said, how long have you been working? He said, 10 years. I said, 10 years? And since that 10 years, have you been cleaning? He said, yes. He said, I've been cleaning, but I only come here 3 times a week. He said, I have 4 businesses that I do. And those 4 businesses that I do, I met those people here, where he was standing. And he will be greeting everybody passing by. How are you? He'll still be cleaning. How are you? He'll still be cleaning. And people will stop sometime and will talk to him. But when you talk to him and see the smile, the face, you will see someone who is genuine. He wasn't just standing. He was telling me, he said, listen, do you know, Father, that some people simply need someone to just smile at their face. Just smile. And I was just there looking at him. I'm a priest, but he was preaching to me at that moment. Do you know what it means for me to stand here? Some people simply need someone to smile. And the message got right into me. So today, my dear brothers and sisters, let us work towards changing ourselves so that we can be able to change others. Because unless I change myself, I cannot be able to change others. We don't need to wear the cloak of righteousness the reading tells us today. We don't have to carry the Bible on one hand and the cross on the other for us to show that we are men and women of God. We don't have to do all that. We don't have to pray and vibrate for people to know that we pray. If that is your best way
of communing with God, that's okay. But do not do it so that people can notice you. If you have to do something, do it because it is good. Don't do it because you want to be respected, you want to be honored, you want to be seen as a man or woman of God. Because you will not have your reward. And finally, Jesus says, whoever raises himself up will be what? I don't hear the church saying it too. Onye ọbụla buliri onwe elu na a ga-eme gịnị? Mana onye ọbụla budara onwe ala na a ga-eme gịnị? Go and watch and observe many men and women who have fallen. It was because they forcefully took themselves up there. And when they fall flat. But the humble man, the humble woman, can never fall, because there is a grace that follows humility. Humility is a virtue, and humility is very powerful. Humility is extremely powerful. Humility can transform even the life and can neutralize the power of your enemy. Humility. But when you want to say, well, do you know me? Do you know me? I will deal with you. Let me tell you. And I want you to remember this. The devil does not know what you hold in the silence of your hearts. Just know it today. No matter how powerful you think that the devil is so weak that the devil can never, ever penetrate anything that you have in your heart. The only thing the devil knows are the things that come out of your mouth. Amen? Amen. When you say, do you know me? The devil says, okay, well, we'll see who you are now. And when the devil comes after you, now prove who you are, because the devil wants you to fall. The Bible says in John chapter 10 verse 10, the devil comes to kill, to steal, and to do what? That's the one. That's what the devil will hear. And the devil will want to tell you, now show him or her who you are. But for the fact that that person is humble, for the fact that that person remains quiet, for the fact that that person looks like as if he's poor, he cannot do anything, does not mean that the person is powerless. Humility is a great weapon of survival. If you don't practice it, I urge you today to begin to practice it. And I pray that God will bless His words in our hearts today and make us true Christians who operate in a very silent, quiet, but very powerful way. When people encounter you, they want to remain in your presence. They want to remain in your friendship. They want to remain in the words that you speak. That is who we are called to be. And that is what God wants us to be. May God bless His words in our hearts, now and forever, through Christ our Lord. Amen. Bruno.
Holy Spirit. I believe in the Father and the Son and the Holy Spirit. Do you believe? Yes, I believe. Do you believe? Yes, I believe. Do you believe? Yes, I believe. Son of God. Yes, I believe. Do you believe? Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Do you believe? Yes, I believe. Yes, I believe. Father and the Son, the Holy Spirit. Yes, I believe. Do you believe? Yes, I believe. Yes, I believe in the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. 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 I believe the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Yes, I believe. You believe. Yes, I believe. You believe. Yes, I believe. Ekpere nke ndị kwerenụ, biko Chineke anyị na-arịọ gị n'ụbọchị nke taa, gị nụ ekpere ụmụ gị na-arịọ gị, kachakwa ụbọchị nke taa ị na-agwa anyị ka anyị nwee obi umeala, ka anyị dị ka gị na-agbakọta ụmụnne anyị na-ebi ndụ kwesịrị ekwesị. Anyị na-arịọ gị biko Chineke ka inye anyị amara. Nakata ntị gị na-aza anyị ekpere o Chineke, tọọ ntị gị na-aza anyị ekpere o. Ndị njọ ka anyị bụ, ogbenye ka anyị bụ n'ụwa o. Chineke, tọọ ntị gị na-aza anyị o. Na tọọ ntị gị na-aza m
maka ndị amụma na ndị egburu egbu maka Chineke, ya na maka ndị ụkọchukwu na ndị niile na-agbasa ozi ọma, ka Chineke nye ha ike na amara iji were arụsị ọrụ ha ike. Anyị arịọ gị dị nwe. Chineke ntị gị n'ala aza m ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, na ntị gị n'ala aza m. Maka ndị niile na-ebinye aka n'akwụkwọ ntụziaka maka ọnọdụ ọchịchị dị iche iche, ka ha jiri ịhụnanya na amamihe gaghachi obodo anyị. Anyị arịọ gị dị nwenụ. Ntị gị n'ala aza m, Chineke ntị gị n'ala aza m ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, na ntị gị n'ala aza m. Maka ndị ọrịa, ndị okenye na ndị niile aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka Chineke nye ha ọgwụgwọ nsọ ma weta agbamume na ndụ ndị niile na-elekọta ha anya. Anyị arịọ gị dị nwenụ. Ntị gị n'ala, ntị gị n'ala m ekpere, onye ndị ọka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, ntị gị n'ala aza m. Maka ndị nọ n'oke ọnwụ na ndụ na ndị nwụrụ anwụ, ka ha nweta mgbaghara njọ na mbibi ihe mgbu nke ụwa, ma nyekwasị ha aṅụrị nke ndụ ọzọ n'eluigwe. Anyị arịọ gị dị nwenụ. Ntị gị n'ala aza m, Chineke ntị gị n'ala aza m ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, na ntị gị n'ala aza m. Maka anyị niile gbakọrọ na aja Maasị tata, ka anyị na-enweta ihe na amara Chineke iji na-ebi ndụ ka ezigbo ndị otu Kristi. Anyị arịọ gị dị nwenụ. Ntị gị n'ala aza m, Chineke ntị gị n'ala aza m ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, na ntị gị n'ala aza m. Maka ọgba aghara dị na Israel na ebe ndị ọzọ dị iche iche n'ụwa, ka Chineke zite udo ya n'ime ha. Anyị arịọ gị dị nwenụ. Ntị gị n'ala aza m, Chineke ntị gị n'ala aza m ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, na ntị gị n'ala aza m. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja Maasị tata, ka Chineke nye ha ezumike ebe ebe n'alaeze eluigwe, ma kasịa ndị ọnwụ ha metụrụ n'obi. Anyị arịọ gị dị nwenụ. Ntị gị n'ala aza m, Chineke ntị
anyị niile gbakọrọ ebe a n'ụbọchị nke taa nwere ihe na-akpa anyị n'ime obi. Ugbu a kọsara Chineke na ajamisi a ihe ị chọrọ ka o mere gị, ihe na-akpa gị n'ime obi. Gwa Chineke ugbu a. Biko Chineke, ọsọ gị ma ihe anyị bụ n'obi, ọsọ gị nwa na-aza anyị ekpere. Anyị na-arịọ gị ka ị bịa n'ekpere ụmụ gị ma zakwa anyị ekpere. Biko mee ka okwu gị nke anyị nụrụ n'ụbọchị nke taa gbanwanye n'ime anyị, ka anyị wee na-agara gị ozi, ka anyị wee na-arụrụ gị ọrụ. Anyị na-arịọ gị Chineke, ekpere niile anyị na-ekpe n'ụbọchị nke taa ị nara ya site na Kristi Onyenwe anyị. Three, 2, 8, 9. Offering. Imali ahụ mere m
Chineke m ekele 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 ewe ekele ekele ya ekele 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 ya ekele ekele ewe ekele ekele ya ekele ekele ya menụ ka mkpụrụ onye dị mma Chineke menụ ka mkpụrụ onye dị mma ezi ji mama We ask you, Father, to be with them. menụ ka mkpụrụ onye dị mma ezi ji mama menụ ka mkpụrụ onye dị mma Chineke menụ ka mkpụrụ onye dị mma ezi ji mama onye dị mma menụ ka mkpụrụ onye dị mma ezi ji mama menụ ka mkpụrụ onye dị mma menụ ka mkpụrụ onye dị mma ezi ji mama mkpụrụ onye dị mma ezi ji mama omemma nara ekele ịdị mma omemma nara ekele omemma nara ekele ịdị mma omemma nara ekele n'ụlọ ya ọ mara mma siri ike onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya siri ike Chukwu anyị nọ n'ụlọ ya ọ mara mma ya siri ike Chukwu anyị nọ n'obi ya ma o nwere onye anaghị emere ya ma ọ dị nkọ ekpere ewe ma aga m agbagba n'ime Chineke number 440 440.
no munam kajamono na tru yega so shege tikere inarano. Onye nwanyị biko mee ka aja nke a ka ọ bụrụ aja na-enweghị atụtụ were obi ebere gị nye anyị onyinye dị nsọ n'uju site na Kristi onye nwanyị. Onye nwanyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ. Anyị ga na-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito ka anyị jiri bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke wetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchị gị kpọbata ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: It says here, o kwesịrị ekwesị otu ihe niile kere si eto gị site na Jesu Kristi nwa gị bụ di nwere anyị, na site n'ike nke Mmụọ Nsọ ị na-enye ihe niile ndụ na-edu ha nsọ, na ndụ gị ndụ niile naghị ahapụ ịkpọkpụrụ onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị aja zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị ebunye gị onyinye ndị a o sebụrụ ụwa umeala na-arịọ gị ka ilo ha nsọ site na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi onye nwe anyị, onye nyere anyị iwu ka anyị na-eme emume nke inye ekele nke a. Anyasị eduru anyị n'ọnwụ, o were achịcha nye gị ekele na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị: naranụ m nke a rie na ya unu niile, nke ya bụ ahụ
ka a ga-eburu maka unu. Utang bagus ini bahari ceramianias. O boleh gelombangnya bagi kini itu punya rumah siasi. Naranum care monia unine kabi kongko paramu kau buang umur tiebe. Agak banyak niun ali mali lagi boleh makaranjo. Nemenum care nanti tangki. Kaya bupati yomi kukwe ayine bukwa. Ajaran kalian ajarin so, hanya biogi kile pasanya dunia Yesus bagi, boleh muni mea muni dua ciri cuat, kembali ragu bimakan jom. Mereka yang pun Islam barang bagi muetantu, jubutan amoso, boleh selaya puluh tahun bertemu dengan Kristus. Kristus nomaya, beranya gini pun Yesus kebudine. Anyi Yesu romeje Maria dingozi nengeju ndi aposo nandi debwe buyokwe nandi kegine dinso kweketo kinalezeli obonari ona hana rogi bonyine kaitu wasini chukube aitu malarogi osabrowa kajaka me kaina kede kwa moso kwetaro wanine udo na soputa aina rogi makan sebagai jenoni jenowar maka moju kukibo na ibu Francis na bishop pa ibu Gomez maka ndi bishop ndiyo kochuku na ndiyo fuota gine na ndine ne Kristi jobara ya wepatragi meka hakusike lukwe na neumanya na osablo wari dondese nologi ndebo patrani huideba wherever you go, we pass on one in or number of years. Nabatana less you na in the round. Nandine Hapurua, you may have so again. Kaiju Kubeli, Kurugi, Suru Habri, Nangu Tugi, Ever. Stella Grace in one eye, Moisnaya, and Yoa, Yamani. Ieri de kereke, de soyabu Kristi, ne sibani mea nanaka, ne di wanotu ke moso, ne legi buchukuna jikeride, nso buru no titolide, site no watu wadine. Kani wherever onye nsọpụta anyị kụziri anyị
were kpọkuo Chukwu nna. Zọpụta anyị narịọ gị osebụ n'ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị. Site n'inye aka ebere gị ka zọpụta anyị n'ajọ oge niile, anyị were gbagha nsogbu niile, were chekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Jesu Kristo onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke ka m na-enye unu, elekwara ya na njọ anyị kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị. Nye ya udo na ịdị n'otu mgbe niile bụ uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị rụta n'onwe anyị ekele nke udo.
nwa atụrụ nke Chukwu lee onye na-ekpochapụ njọ nke ụwa anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Igbo Catholic hymn number 6. Number 6.
Daniel Onyenwe anyị ijiri ihe ọgbụgba ndụ si n'eluigwe zụwa anyị biko mụbaa ike ezi omume gị n'ime ndụ anyị wee were na-amụbakwa mma n'ime ndụ anyị ka anyị were kwụsị ike na gị site na Kristi Onyenwe anyị. Ọnwa Novemba n'ụwa niile ka ụka wepụtalụ iji wee na-elota ndị ọbụla ndị metụtara anyị ndị niile nwụrụ anwụ. Ọ bụ n'ọnwa Novemba ebe ọbụla a na-aka ụka n'ụlọ ụka ọbụla na Katọlik chọọchị ọbụla a na-elote ndị dị etu a niile. Ihe ọ pụtalụ bụ anyị nwe ndị na-enweta envelopu, unu nwetasịrị envelopu n'ụlọ. Ndị enwerekwana envelopu unu emeke 1 tinyesie afa ndị unu chọrọ ka a na-elote na maasị niile a ga na-aka ebe a. O nwere ihe unu tinyere n'ime ekwa unu weta ihe tinye ya na basketi anụnwa, ọ ga na-adọ n'iru ebe a. Ụbọchị ụka ọbụla oge ọbụla na-aka ụka basketi anụnwa ga-adị ebe a ka e wee na-elota ha ncha. Ọ bụ n'ọnwa Novemba ka eji eme ya. Ndị Los Angeles Department of Public Health ga-abịa ebe a ụbọchị ụka ọzọ na-abịanụ
a ga-abịa na hall ma agbasa ụka tutu 4 p.m. gbapụrụ shot ndị niile chọrọ ya, nwekwa covid vaccines ndị chọrọ ya, nwekwa ajụjụ unu nwere unu ajụkwa ndị Udoka women onye isi Berlin Obi bụ ndị na-ahazi ihe dị etu anụnwa ụbọchị ụka ọzọ. Holy Communion anyị na-ama ọkụ ya n'ọnwa ọzọ, izuụka izizi na nke abụọ ya ọnwa ọbụla bido ọnwa ọzọ ọnwa Disemba a ga na-enwe physical class ebe a. Izuụka ndị ọzọ fọziri na ya ga-abụ virtual, so nne na nna ga ilotie then ndị nọ na college ma ndị nọ na high school na-akwadezi ịba college ha anatabeghị oriri. Anyị na-enyekwa unu ohere unu nwee ike, a na-edekọ aha ụnụ kịta bido kịta wee ruo ọnwa Disemba gwụsịa Jenụwarị ka unu niile a ga-ebido eme klaasị nke ụnụ nwa, ga-enye unu ohere iji were fụ na unu natara oriri. Ndị dị etu a ha mee ka Maazị Bonezechukwu ma ọmụnwa ma ụkọchukwu anyị parish mee ka anyị malụ. Ndị Holy Spirit charismatic na-eme every Wednesday, ha na-eme the last Wednesday of the month. Sorry please. Ndị Holy Spirit charismatic renewal ga-enwe their fellowship Wednesday anụwa 6 ka ọ ga-ebido wee ruo na 8 ha wee na-ayọkwa anyị niile ka anyị soro ha ka anyị bịa. Monthly Eucharistic adoration a na-eme kwa ọnwa, ọ na-abụ Monday izizi, ọ ga-abụ echi ebe a, ọ ga-ebidokwa na 6 p.m. Ndị Daughters of Holy Spirit nzukọ unu na-eme kwa izu ụka Monday ọbụla, ọ bụkwa echi 6 p.m. Ndị Tansi Prayer Group agbasa unu ga-enwe ekpere unu nzukọ unu ebe a ndị kwaya na-anọ, nke a bụ ndị Tansi Prayer Group. Ndị Knight of Columbus Ladies unu ga-eje na hall, unu nwere ọgbakọ ebe anwa ma ọ bụrụ na agbasaa. Loretta Ogunne ya na ezinụlọ ya biko sị ka anyị bunye unu nnukwu ukpe ekele n'ụzọ dị iche ka St. Eugene niile ma nwoke ma nwaanyị ma nwata ma okenye siri were pụta wee kwanyere di ha, kwanyere ezinụlọ ha di ya bụ CY Ogunne ya nke anyị ncha maalụ, nke akala ụka ebe a na Fraịde were mekwa mmemme ndụ ya na MGM Hall, na obi juru ha afọ rinne na ha na-ekene unu n'ụzọ pụrụ iche, n'ụzọ abụ n'ụzọ unu si gbatara ha mkpu ma ọbịbịa nke unu bịara na enyemaka niile ụzọ abụ n'ụzọ na ha enwere ọnụ ekene. Martina Ortiz Nwachukwu ọnịa, Martina Ortiz Nwachukwu unu n'anya unu ya afụ ya. Papa ya James Nwachukwu rapụrụ, anyị maalụ ka anyị si eme ka anyị beruore na ya n'ụzọ abụ n'ụzọ ka anyị si eme. Ngozi Patricia Faith ya na nwa ya ezinụlọ ya kwụrụ n'ọtọ, stand up boy. So ya na onwe ya Andrew Ndubuisi Sam Faith bụ papa nwa ya rapụkwalụ, a ga-akala ya ụka ebe anụnwa na Thursday anụnwa 7 p.m. this Thursday. So biko a na-ayọ anyị niile ndị kwaya unu ga-ekwekwa ukwe ka anyị ụbọchị anwa ka anyị mekwa ka anyị si eme. Ndị ụka ha na-ayọ ka unu soro ha ụbọchị anwa gbanyere ya ukwu. Daalụ. Fidel ihu nna Osuji, Mama ihu nne Osuji rapụ Fidel ọgụ ya nwanyị
nke anyị niile na-anọbụ ebe a were naba ụlọ nwụrụ n'oge gara aga akara ya ụka ebe anụnwa na Fraịde anụnwa 7 p.m. emechazie anyị anaba ụlọ wee je kwanyere mama ha wee na-ayọkwa anyị niile ka anyị bịakwa ka anyị mee ka anyị si eme. Kịta ana m akpọlite ezinụlọ Marcel na Teresa Njoko ka ha pụta. Ka ha abụọ na-agbagote na-abịanụ. Ka anyị kụpụrụnụ ha aka. Ụmụ ụlọ nwere ndị na ya ha nọ nso ka ha ka oke. Ihe nji esi ka anyị kụpụgodo aka bụ nyaa ka a gbasara ụka ụkọchukwu anyị si na ọ gbanarị ya bụ Fada Jude nke na-achị anyị. Ọ gịnị gbanarịrị ya? Ọ sị ka mgbe ya na ebe anụnwa nke a bụ izizi ndị na-agba akwụkwọ ma ndị na-eme mmemme ihe mgbamakwụkwọ were bịa ụka 30 minutes early wee na-eche fada. Unu ghọtara ihe unu na-ekwu? Were bịa early were na-eche fada. O mechikwere m ọnụ maka mgbe nwa nwaanyị gbara akwụkwọ ọ bịara late. Yeah. So ka anyị kụpụkwanụ ha aka ozugbo na ha na-egosi anyị ihe. Fada anyị na-ayọzi ka anyị niile anyị ewenye aka ka nye ha ngọzi. Anyị eseti aka. Almighty and ever-living Father, we bless and thank you for the gift of life, for the gift of love that you have given to myself and Teresa. And this love they have shared for 40 years. We ask you, Father, to continue to guide and bless them. Continue to be their source of strength and comfort. In times of challenges, in times of difficulties, may you be their source of hope. We ask you, Father, to bless their family, their children. Continue to prosper the work of their hands. As they are standing before us today, we know there are a lot of men and women out there who are seriously challenged by their own marital lives. We lift them up, O God, before you at this moment. And we ask you, Father, grant them joy, grant them the necessary graces they need, so that they will enjoy their togetherness and share the love that you have wanted and you have poured out in their lives. We ask you to continue to be with this community of faith and grant them your peace and your joy. All this we ask through Christ our Lord. Amen. Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Amen. If today is the first time you are worshiping with us here, please, may you stand to be recognized. Afro Mazi of Ebu, Rakochie, One Weniaka Eba, Aine Kenie, Tata overseas, Umwendi Ozo, Nde Tata overseas, Bada Kukoteba, Ana Fianyano, Neha, Hanonazo, Aine Kenono, Ndidi Etu Anoa. Anytime you are around,
or you live here but you have not been coming, please come join us and worship with us. Keep standing, they're coming around. Kitazi, ka ha na-aga around ikene ha. O nwere ihe anyị nwa na-ayọ, mụnwa na-ayọ maka oge anyị ji amụ ọkwa ebe a na mmadụ na ọ na-abawanyezi abawanye. Anyị wee na-atụ n'alụ sị ka anyị na-eyuzuru teknọlọji nke pụta ka o si wee dụ. Otu ọbụla, grupu ọbụla, ka unu na-eyuzu ya email, group email, or WhatsApp, ma text, ma other sources unu maabụ eji emetụtalụ otu onye ọbụla ihe a na-eme. Ndị kwaya nwere nke ha, ndị nna nwere nke ha, ndị ọbụla nwere nke ha. Ka e nwee ike limit ọkwa a na-amụ ebe a n'ụwa wee cut nata time anyị na-ewe ebe a. Ọ bụrụkwanụ nke unu nwere flyer and so on, e nwere bọọdụ n'ebe enuhu unu nwere ike itinye na bọọdụ. Once in a while, e nwere ike ịmụ ọkwa ma ọ bụrụ etu anụ ọ dị taa ma oge ọbụla a na-akpọ ka a mụọ ọkwa eyi enwe meeting. Zisa anyị at ya groups. Ọnya bụ ihe anyị na-ekwu. Anyị were oghere a wee na-ekene ụkọchukwu kaala anyị ụka tata bụ ụkọchukwu George Oke Ahịalam. Ya na onwe ya bụ ụkọchukwu ndị MSE, Missionary Society of St. Paul, based in Abuja, Nigeria. It's about 20-30 years old now, by the Catholic bishops. Onye isi chiri ha bụ Cardinal Ekande. So, nyanwa nọ New York, nọ ebe ọ nọ. Daalụ nọ. Before we finally end the Mass, thank you, sir, for the introduction. I want to take this opportunity to thank Father Jude for giving me this opportunity to celebrate this Mass for you all. Although a priest of the Missionary Society of St. Paul, but I work for the New York Oratory of St. Philip Neri in the Archdiocese of New York. And it's always a pleasure for us, for those who do the kind of work I do, that's not always in one place, and to have this opportunity to celebrate this Mass with my people. So it gives me joy. And I pray that you all continue to dwell in unity and peace, and enjoy the ride of being a good Christian. And may God bless each and every one of you through Christ our Lord. I want to thank in a special way my sister, Teresa, for inviting me to come and be with you and your family as both of you celebrate this wonderful 40 years. Thank you, and we pray that you will live to celebrate 50 and above. In these days, like I said yesterday at Mass, when I was telling them that I was coming to celebrate this 40th anniversary of my sister's wedding, somebody said to me, 40 years? I said, yes. He said, are you sure? I said, yes, 40 years. He said, well, you know, it's not easy to come by these days. It's not easy, but you have shown that both of you can do it. And you stand as an example to many. Those who may not know you, you move very gently, but you're a powerhouse. And I thank you for what you have done in the family. And I myself, thank you so much for your encouragement, for being a wonderful in-law to all of us, for your love and dedication. And I pray that God will bless you and reward each and every one of you through Christ our Lord. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.
Lawano misangosigo. Number 237 of the hymn book, 237.